Ụmụnne m ekene m unu. Ife unu na-afụ bụ ndị Adoration Ministry Enugu Nigeria. Amen. Iwe dịfa n'obi, fa na-ewe iwe. Kedu ife kpatara nya bụ iwe ha na-ewe? Fa sị na obi adọrọfa mma na iwu enyelu Fr Ejike Mbaka na ọ ga-ejegodu mebegodo ekpele, na ọ ga-apụgodu out of adoration je mebegodo ekpere enyere ya. Nọ mgbe o ji wee mesizi ekpere o wee nachietekwazị ya na adoration ka ọ nọ nya bụ ekpere na-eweta Reverend Fada. Asị na Reverend Fada afọ ga-eli places ya na Adoration Ministry. The adorers wee jụ wee na-ama na mkpu sị mba na ọ bụrụ eziokwu, na ọ bụla eziokwu. Onya bụ we say no, we say no, we say no, we say na ị na-anụ ka ha na-ashant sị mba na Fr Mbaka ka fa chọrọ, na ọ bụ na ọ bụrụ Fr Mbaka si akpọtakwa na alụfa onye ọzọ. Unu n'anya unu afụ na Fr Mbaka elego a huge impact na ndụ ndị mmadụ. Enwe ndị ọ na-azụ n'akwụkwọ, enwe ndị ọ bụ nọọ nyanwa bụ Fr Mbaka na-enyefa nri. Onda niile, some of them bụ ife julu ebe a efu wee na-ashanti maka sọsọ nke 3 months anọgolo anọ. Enwe many people sef na dị enwetezi ka ha si enwetebu. Ọ ha luo Fada nso bụ na ha na-enweta ihe. Ọ dị ka chi ịnapụfa ebe ha si eri nri, fa wee na-eti mkpu si we say no, we say no. Na Fr Mbaka ga-anachietekwa azụ na adoration. Onya bụ mkpu a ha na-eti. Unu n'anya ufu na ya bụ ife gbaju dọlụ. They are not happy. They are not happy.